ụlọ ọrụ ahụ na-ahụ maka ịchịkọba ya bụ ule eji abanye na ụlọ mmụta dị elu n'ala anyị bụ JAMB ekwupụtago na ọnụọgụ ụmụafọ ala anyị dị 977 bụ nọọ ndị nke sonyere na ya bụ ule UTME nke afọ a nke achịkọbara n'ime mkpụrụ abalị abụọ gara aga ka Ekwi Ajide kọchapụrụ gị akụkọ a. Onye isi na-afụ maka mmekọrịta ndị mmadụ na JAMB, Dr. Fabian Benjamin, onye kwuru nke a oge ya na ogbo ya ọkammụta Isiaq Oleyode na ndị ọzọ gagharịrị ileba anya otu ule JAMB afọ a si aga na Abuja, kwere nkwa na onye ọbụla debara aha maka nya bụ ule ga-enwe ohere ile ya, ebe ndị bọọdụ JAMB dozigoro ọgbata uhie niile dị na nya bụ ule. Ọ kọwara ule afọ a dịka nke kasị mma n'agbanyeghị ihe mere ụbọchị Tuzdee. O kwue na ụbọchị nke mbụ na ule ọbụla na-esibe ike ganye na ihe adabanyesie n'anya. Fabian lụtara n'ụbọchị ụfọdụ ụmụ akwụkwọ enweghị ike isonye, mana JAMB kagharịrị ha ụbọchị ule. Ọ gwara ndị niile na-enweghị ike isonye n'ụbọchị mbụ ka ha na-eleru anya maka ụbọchị ọhụrụ akanyere ha. Ule nke afọ a 2023 nke malitere na Tuzdee ka a na-elegara anya na ọ ga-akwụsị n'ọnwa ọzọ dị na mkpụrụ ụbọchị 3, ebe ihe karịrị 1.6 debara aha maka ya bụ ule. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.